Dear friends, let us reflect today on rich man and Lazarus. The sin of the rich man was not wealth but negligence. The crumbs from his table could have saved Lazarus, yet he looks away. My dear friends, God created us in his image to be God's hand to others. Do not let your negligence push anyone away from God. What you do or fail to do matters. El pecado de hombre rico no fue su riqueza, sino su incapacidad de mostrar compasión a Lázaro. Las sobras de su mesa habrían sido suficientes para sostenerlo, pero eligió la indiferencia. Esa negligencia le costó el cielo. Queridos amigos, Dios nos creó a su imagen para ser como Dios para los demás. No permitamos que nuestra negligencia haga que otros detesten a Dios. En su libertad, Dios confía al ser humano la responsabilidad de administrar su creación. Njọ nwoke ọgaranya abụghị maka akụ na ụba o nwere kama akpọghị ihe. Nri o rifọrọ erifọ gara ezuru Lazarus mana o leghara ya anya. Ezigbo enyi m, Chineke kere anyị n'oyiyi ya ka anyị bụrụ chi nye ndị ọzọ. Ekwela ka omume akpọghị ihe gị mee ka ndị mmadụ nwee obi jụrụ oyi gbasara Chukwu. Omume anyị mere meso mmadụ ibe anyị dị nnukwu mkpa. God bless you. Dios te bendiga. Chineke gọzie gị. Amen.